ụdị baba dịrọ mana mel na ya na-achụ ego na-agafe maka na o nwere iwe ndị dibịa na-amarọ nwegwu iwe anyị bụ ndị Igbo na-amarọ mana mana o nwere ebe a na-akpọ chi ụwa chi ya bụ onye nọlụgo ụwa ụna maka na o nwere ya na-akpọ ikenga agụ nkwụ chi ya dị n'izu ibe ya mere ikenga agụ nkwụ ikenga na-edu nwoke ụna makwa na nwere ya na-akpọ ukwu na ije unu bụ ndị Igbo nkọrọ nwere dibịa bịara mgbachala ya ba ọsọ na ọ mara ebe bụ ukwu na ije unu amakwa na nwere ebe ukwu na ije unu na-eme unu jebe obodo oyibo je mme biznes unu mara na risk unu na-eteki unu ama nwa echi unu ama nwa ikenga unu ama nwa ukwu na ije ukwu na ije ga na bivo mmiri bụ ebe ọ bụla n'ihi eje na-anabe nya kacha ọgụ ya agbala onwe gị ukwu na ije bụ nya ka nwoke na-enwe inwecha anya inwe chi nwa ikenga inwe ukwu na ije ma ọ bụrụ na ị na-ebu ive ike like that inwe ukwu na ije ukwu na ije bụ ị na-eje eje ka ijecha ka ịbata ije n'udo n'ọnwụ nata n'udo n'ọnwụ Igbo bụ ndị ọma njem na-ekele bụkwa na mbata n'ụbọchị nke taata asị mana ya so ihe dị n'ụwa bụ mkpụrụ onye ka ụkọ ya aghọrọ na aghọtago biko nwere vidiyo nchọkwa nene shi ya vidiyo anụ nwa meken show na ndị mmadụ n'ụlọ ozi ya ebidogo na kịta na-adọ ndị Igbo anyị aka na ntị gwa ha unu ejezina na nke dibịa ka a na-agwọla unu ọgwụ ka unu wee buru ọgwụ gafee si unu na-aga obodo oyibo maka ihe na-ewuzi ndị mmadụ kịta unu pụtụ na-ebuje obe dibịa sị unu bịa dibịa mee nke a mburu nke a gafee ka ọ dana odịgịka disappear and appear na-arụ ọrụ bank ka nwere ego ọ bụ na na-eme disappear and appear na ụdị ọgwụ ahụ dị ndị bank onweghị ego ya na-adịdị mana ihe ọbụla ifili na-egwọ bank gwọrọ ya times 10 olu ego ihe ọbụla ifili na-egwọ n'ọka egwọ gafee obodo oyibo n'ọka ijebulu ọgwụ na ahụ gafee obodo oyibo ihe ọbụla igwe ọtị n'ahụ airport gwọrọ ya times 100 so ihe alụnwụ na-apụta na na-eme nye asị onye ya na chi ya dị n'udo ihe ọjọọ anaghị eme ma ọ na gị na chi ga-adịghị n'udo ihe ọjọọ ya na-eme na vidiyo kwụ unu n'ozi nwanne anyị nwoke zijere ma ndị dibịa na-agwọ ya bụ ọgwụ ma ndị na-eje agwọta ma ndị a na-ejide tii na mkpọrọ maka ndị Igbo anọ n'obodo oyibo nọ na mkpọrọ karịzịrị akarị ọ bụrụ ihe mmadụ mere mmadụ ibia lere na vidiyo ka unu fụ o nwere ndị na-emebe ya jụrụ ese bejebe mbu avia ike gaba obodo oyibo ndị ebu avia ike jebe obodo oyibo ndị ebu avia ike bife ya na-apụ mmetara ahụ na-eje mbu ibi ma na-eti ego n'okwu jugbo ese mma na be dibịa ijeche be dibịa nke a jụọ ese ije be dibịa ọzọ jụọ ese ije be dibịa ọzọ o nwere ike ije be dibịa ibe dịka mmadụ 4 ọ bụ na aba mmadụ 3 dakọrọ ijebe obodo ahụ ọ bụ na asị na aba mmadụ na-ata abụ na dachara iche iche mana obodo ahụ na-arọ gị mma n'ahụ mana ndị mgbe ebe anyị na-eme onye pụta otebụlụ ọ gava obodo oyibo jebe mbụ avia ike olu ejide ndị kpọrọ m nya bụ na nwanne nya bụ ndị kpọrọ m na-akpọ m sinsi bụ onye kpọmọsị m n'ụlọ n'ime onye kpọmọsị m n'ụlọ n'ime onye kpọm ndụ onye ahụ ị na-emekwa omenala nwa ndị na-asị na ba na-eme mana ba na-agarọ ime ọka a eje na-akụ na ọka enyere m aka ka ba pụta nwere na ekpele ka onye ọbụla eme gịnị ekpele ka dibịa ekpere baba arọ bịa na agụkọ nwa amalị ma ya apụta yọva ndị otu ya maka na nwere dibịa gwọrọ gị ọgwụ sị gị je na avia ike iyi ebute ata na ibu onye ilu gabele na mmadụ ama njide gị ndị na-alụ ya bụ mụnwụ na ụmụ na-akpọ iwe awa na-alụ n'ọwa ya ụka ọ bụ chike kwuzi na ihe agabere ya agabe nwụrụ chike isi na ijecha abịa bụ nata ijecha ịnata n'udo na ọnwụ ụdị aka oche dị o nwere ibe dibịa agwọrọ gị ka iluo bulu eneten gavee ka ọ bụrụ dibịa mere gị ọ bụ na ụdị ebe abụọ dị gbanye na ọtụ ya na onwe bụ dibịa ndupụ ụmụazị nke o nwere ego na-adịrọ mma ego dịchawa bụ na mkpa so ọ bụ na ụdị ebe ahụ adị ibulu avia ibulu nwa bibu na-ebu na-agabe ama mvunu onwere dibịa nwe ụmụazị niile onwere ụmụazị dibịa niile onwere ya bụ ụbịam na onwere ọsị ndị ụmụazị niile obodo oyibo ya baja ibu avia ike nwere ọyọ yese ndị ụmụazị niile obodo oyibo
o je buva ike dibịa wọliz na unu ma ndị pastọ wọliz na unu si unu gaba na bakwa unu n'azụ na unu na unu ji anabe ọkwa asị n'ọnya techelu unu niile ibe niile abụ nni techelu unu niile na nga enwecha ndị bara nwa bụ nga ba natara egbuo ya ụmụ ndị jele jeba natara nwe ndị jele na-enọcha 5 years 10 years before anata obodo nne ya obulu ibe ije na be dibịa asị gị gaba n'ọgwụ ọlụ gị ọgwụ na ibu abịa n'ihi ibu nwa bụ abịa unu na-ebu n'ihi anabe ụdị baba dịrọ mana amelụ na ya na-achụ ego na-agafe a maka na onwere iwe ndị dibịa na-amarọ onwegwu iwe anyị bụ ndị Igbo na-amarọ mana ama na onwere ebe a na-akpọ chi ụwa chi ahụ bụ onye nọlụgụ ụwa ụna maka na onwere ya na-akpọ ikenga agụ nkwụ chi ya dị n'izibe ya mere ikenga agụ nkwụ ikenga na-edu nwoke ụna maka na onwere ya na-akpọ ukwu na ije unu bụ ndị Igbo maka na onwere dibịa bịara mgbachala ya ba ọsọ na ọmara ibe bụ ukwu na ije ụna maka na onwere bụ ukwu na ije unu na-eme unu njebe obodo oyibo je mme biznes unu mara na no risk unu na-eteki unu ama nwa echi unu ama nwa ikenga unu ama nwa ukwu na ije ukwu na ije ga na bivo mmiri bụ ibe ọbụla n'ihi eje na-anabe nya kacha ọgụ ya agbala onwe gị ukwu na ije bụ nya ka nwoke na-enwe inwecha anya inwe echi nwa ikenga inwe ukwu na ije ma ọ bụrụ na ị na-ebu ive ike like that inwe ukwu na ije ukwu na ije abụ ị na-eje eje ka ijecha ka ịbata ije n'udo na ọṅụ ịnata n'udo na ọṅụ mana o nwere ndị Igbo anyị na-amara ibe bụ ukwu na ije o nwere ndị dibịa na-emekwu dibịa na-amara ibe bụ ukwu na ije o nwere ndị pastọ na-amara ibe bụ ukwu na ije sibe amalibuchi ukwu na ije anyị na n'anya ya eme ngị bụ nwoke ị na-awa ibe ọ dị ka ịwabaga ebe ọ dị ka ilu egbuo mmadụ ịwabaga ebe ahụ ijechi nata onwere ibe ya eme gị ọ bụrụ ọgwụ ka ọ bụ n'okpo osi ka ọ bụ na dịka okpo osi ụdị na-eji enwe echi na-enwe ike nga ka eji enwe nwa bụ ukwu na ije ije akpụtụrụ gị ukwu na ije gị ọ na-adị like this ọ na-adị bụ 7 ọnụ 7 ọbịa ọlịkọcha ụdị abụ dị ukwu na ije otu aka eji atụ ya ọbịa niile ọ dị 7 ka 8 ndị na-amara ya rili nna ndị na-amara nwa biba na-akpụ ukwu na ije erika mara amala ị na-eme travel ka ị na-eje ebe ọbụla ị na-eje ka ị na-eme biznes ihe ọbụla ị na-eme mara amala ị na-eme ya mala ebuchi gị mala ike nga gị nwee ukwu na ije ma ọ bụ na biznes ị na-eme bụ oke biznes nwee ukwu na ije cheka ịbata o nwere ebe dibịa agbalụ gị taata sị gị na ka ije nwa bụ abịa nata na bụrụ odulu gị oje n'ụlọ arọbịa na-agụ ya oduga gị na-alụsị nke odugo gị na-alụsị nke odugo gị n'ọgụ nke odugo gị n'ọgụ nke ọ dabalị gị na ibe abụla ọkụkọ na-abụ ọ dabalị gị fine o nwere onye ya abata na-asị gị na iwe na-agwọrọ gị ọgwụ bụ ọgwọcha gị ọgwụ ilu oke ịgabeli ụna maha na ọ nwere ọgwụ na-awụrụ oyibo ụna maha na ọ bụrụ mmadụ niile ka ọgwụ na-awụ ụna amara na ọ bụrụ na ọgwụ na-awụrụ oyibo na oge ọ bụrụ mmadụ niile ka ọ na-awụ bụ ọgwụ ndị ahụ niile na-abụ na-aga na-anata onwere ejidere va gba gị agabigara gba gị na va nwere ibe a na-akpọ chi nwa ike nga nwukwu na ije na-abụgbu nwa bibe mma na-emegbu ya ma na-enyesibe nli ike mara alụsị obodo va na-eje na-ekwe nkwa na vejechibe dị otu anata venye alụsị mkpoto lụọla alụsị ụlọ bunye alụsị obodo evi uchu na-abụ na ọgwụ ka va jere nwa ha gbọnwa na-aga ihe niile aba na-aga ibe niile abụrụ ọgwụ the reason nji agwa unu ibe nwa na bụ na mmụọ na-agba ọgwụ na-eme ebe ọgwụ na be m mana ebe na be m mgba gị nke bụ eziokwu ibe na be m mgba gị nke bụ eziokwu ịkpọkwa m akpọ na fon mgba gị nke bụ eziokwu o nwere mgbe pasa ya bịa ụda sị gị nke gaba n'ọhụ gị n'azụ n'ihi eje nwa bụ ije jechi nata ibe abụ bụ akụkọ Mike eje aya ka ọ bụ akụkọ Mike eje aya nke nwa bụ onye jekwulube dibịa kọrọ gị ụdị aka nwa uche ga adịchara okwu na inwero sens uche ga adịra na inwero sens
kelikwa yidego ka ibe dibia kechili kechiche ya edebe kechiche ivo kechili kechi edebe ịmana onwere onye nke kpọm na phone day before yesterday ka ibe abụ on Saturday, yes, day before yesterday. Ọ nọ n'ime ọ sọ m na ọnụwo almost 7 years nwa jụọ ọ nwere onye dibia o debere n'ụlọ nwe jebe dị ije ọsọ m na onwere dibia na-agwọli ọgwụ. O nwere dibia na-agwọli ọgwụ kele ibe mezili iji nwada na-agazi n'aka ndị ahụ ejide gị nwa sọ m na ọ marakwa na nwa bụ dibia nọ na-akpọsị nwa bụ dibia na fon na dibia nwe na-ekwerozi eme gịnị epik kọl ya sisi ahụ ọbara n'ime dibia nwe na-ekwerozi epik kọl ya. Ma mgbe ọ na-eme ọfụma ọ na-ekere ome ọ na-eme ọfụma ọ na-emela onwe ọfụma mana o jeziri be dibia agbọọlie ọgwụ gbọchaziali ọgwụ jee nwa bụ ije dibia si ya gaba n'ọkụ ya na-azụ mala ego n'otuvulu o jukwu maka ije ọ na-eje o butere ma o bugere nwa bụ dibia moto ka o ji kọwa na ma nọrọ ya. O jebe nwa bụ abịa wee jele wee luo agwa ka bi m jidie ọ na-agwa m na ovu n'ebe abụọ nọ na ọ mara dị ma ọ ya pụtakwa n'ụwa ọzọ ma ọ ya pụtakwa n'ụwa anwa ọzọ na-enwere ike mgbe o nwere ibe dị ka mmadụ bịa be gị onye Igbo ka onye bụ na ka anyị niile bụ onye Igbo bịa be gị jụọ gị ese ịmala ibe na iyi emenwe gwa na iyi emenwe ịmali nke niile na-emenwuru ogwa na nwanne gị edebe ahụ ka ọnwa amalị ka o ji aga isi na mmadụ ibe gị nya izi na mmadụ ibe gị nya jebe ibe na ịmal na ọya anwụ isi ya jebe na nwere ibe na-eme ma ịmal na ibe ahụ ị na-emeli nwere ibe emenwe na n'ebe abụọ na-eje nwaanyị na otu ngị na oge ndule jee na mmiri jee na alụsị gaa ibe niile dị n'iche n'ihe ịmalị ma alụsị ịmalị dule jee ebe ahụ ma ngị oge jee gbuo otu ọgwụ kechichasịa ya jebe oluzie jide ndị Igbo mụrụ n'anya o nwere ibe ọgwụ na mmadụ ya gbọrọ gị ọgwụ ka ị na-ije bata na ọ bụ na ụdị ebe anwa dị o bụ na ụdị ebe anwa dị onwerozi onye ka nọ Naịjirịa o bụ na ụdị ebe anwa dị onwerozi onye ka nọ Naịjirịa ivu ndị ya ejebia na mmadụ ejebe elu na-ebu n'ọkwa ịbịa ime nwa bibi ya eme ọ bụrụ nke ya ka ihe etete n'iru ịpụtawa ị na-agabeta mmadụ a mara gị na mmadụ na-aga ị gabela onwe gị ọ bụ na ụdị ebe anwa dị dibịa gwọrụ gị ọgwụ nwaazị ya ama nọ Naịjirịa nwa na-ata avụ ma ọ bụ na ụdị ọgwụ anwa dị o dupu nwaazị ebutebe ego mana jebe dibịa ka isi aka idulu nwe ka nwe solu jebe ọlụ anwa ọsọ nke jebe ka idulu nwe ka ịvụ ka ọkpụ azụ ibe eji na-edu mmadụ aga ije bụ chi anụ nwi na n'anya ndị mmiri gị ikenga gị ugwu na ije gị mali atata ọzọ bụ ije na-alụsị obodo ọ bụrụ na nwa bụ dibịa nwere alụsị na bịa ọ dị chọọ na alụsị ahụ nne dị ike oje na nwa bụ alụsị ije chekwa na nwa bụ alụsị bifo ị na-emetara ahụ na-achọ ka ịpụba jee na-aba mali ma ibe niile ahụ alụlụ gị ọ gakwalị ibe niile ahụ alụsị niile ahụ ijere ma mmiri niile ahụ ijere ma anabatakwalị ije chekwalị nata ị na-ejekwu blọkụ na ije nlide ejeche ọbụla chukwu etiole gị aka ije nata o nwere ya ejeche je ọtọ so mmadụ awele n'unu na-enwere ọgwụ eji ebu na-eme na nwere n'isi bụ n'anya ọ ndị ọcha ka na-eme isi bụ n'anya ọkwa ndị ọcha ka eme isi bụ n'anya ifil na mmadụ niile ọ bụrụ mmadụ niile ka ọgwụ na-awụ o bụrụ mmadụ niile ka ọgwụ na-awụ imesi ya nwesịrị na ihe eji na-eme n'ibe ụwa juru o nwere owu mmadụ ya na ebe ahụ na-abụ ibe niile anyị na-eme na-amụga amụ so na ọ bụrụ mmadụ niile ka ọgwụ na-awụ ekelekwe m nke n'ibe na-emere unu iwe abịa n'ọgwụ ahụ na-agụ unu bụ ọgwụ nwanne okwu ngwara unu mụta ibe menwe niile mụta ibe abụ m dibịa kpọ m na fon ya sọ m na ọmadịbịa bụ ukwu na ije ibe ndị bịa bịa ka ọwa alịa ka ọmadịbịa bụ ukwu na ije ọ bụ na nwa bụ okpu osi dị ebe a ma nwepụtara unu na afụ ya ka o si adị ọ na-adị otu a ọ na-adị fọkọ na abịa n'elu ya ibe na-akpịa bụ ukwu na ije ọ na-adị ka ikanga
ikpotu ichi gị kpotu ighọta ike nga gị nwetukwu n'ije gị debe arụrụ m chọrọ nwere ajọ ive ezugu n'ụzọ arụrụ m chọrọ nwere ajọ ive ọbụla mmadụ ya eme ya ezugu n'ụzọ maka na mgbe a na-evu ụwa avụ ịbụ ọrụ nwoke ịdịwa ka nwoke ji adị ụbọchazi nwezi ọgwụ amụsụ ọbụna ive na-eme gị anawa bụ ndị na-ege m ntị eji m n'aka were na-eche anya vidio biko ka m na-ayọ nyere anyị aka gbasa ozi ya nyere anyị aka na-adrọpụ your comment ihe ọbụla ị na-aghọta na vidio a na-eti your comment na like this post nwekwa notification ka ị na-enweta notification mgbe ọbụla I post vidio ọfụ Igbo ndị ọma njem ọnụ ka nwere mgbọsị ọzọ